know where it is coming from. Yes. All right, welcome. Those of you that are joining on you, I know that now nobody don't join. So wait. Are they here? Are they here? Are they here? We will see those that are coming on live. This is Onye Iwe live. Ask him that person is him on our phone. Just on your hand. Bam here ya mere gana ma apia ya n'igwe nwe ga-eme onye mmiri mmiri ekwu nwa atọ okwu na just bam nyem hem chọrọ make I dey monitor from here the person wey be say make we see you sure say you don't click live there. Onye Iwe. Oh, well, 9 people down online. I dey greet you now. I dey greet you now. Okay. Make you tell me the person where you want make a call now. Write them for the comment section. 10 people don't join us. 11. If you like say me make una 11. I beg drop the person number. No drop a number. I no get credit to call a number. If I call and finish, you take the one where I call, give them, say make you hear them. So you don't remember them. So that thing where they commit, so you don't hear them. You understand? So anybody where on your head rushing on our phone, Bulaka, or Walla hair, if I hear what me may change you. Many are many are Hika. The first person get ejim phone nga ka m hu sat ikwo no anya. Okay, 5 comments. I won kwala no mo. Bia nde 20 people join ala. Hey! Here request serious. Uno time ga mkpo Buhari. Mkpo Buhari na ndị kpo Buhari akari ala. Unu to onye Buhari ga-egbu. Unu to say a na-eli the man eliem. Ngwanu ebe nya nkwa mkwere unu ka mkpo Buhari. Chere ngwa chere ka mkpo Buhari ugbu a. Today can pop Buhari. Wo yeke. Oh, Onye Sala. Amadim need number Onye Iwe self. Hapo. Mbamba. Etse ka be me MC na funeral legesa. Na ntrọsi nwo mba ọmụ aganwu ịhụ ka na arụ ala. So he told no say the young should die but the old no. De biko chere onye isi. Ịgra no London no na ata no pizza no ata pizza kodo chefu mu Nigeria ya. Hapụ ndara voturu ga-esokwenụ m ha. Esoma ha niile regret ala yo. Ha sị mkpa gị na gị. Okay, echaghị nwụrụ ka a ga-elikwe gị. Ọ wee eziokwu sị gị onye ọkpụ isi ala. Elekwu na-eche ọ ga-awụ biko ka m nata de biko si na anyị bye biko imejube. Ihe nrụ ga nọ na Nigeria ka nọ erujube ha nọ biko. Mgbe onye isi adị m loyal. Enwe onye ese gị nwe ọwụhụ uche ọjọọ elekwa otu isi ahụ Chukwu. Ma mmadụ na-anwụ ga-elekwa otu isi ahụ Chukwu. De biko ba gawa ndị mmadụ anwụ ndị igburula akarịala biko ọma ozuko anyị nwụtụrụ n'ọka ga-arụtu n'oche. Oke ị ga-ebe minista. Minista for gịnịkwa? Okay, committee ga-ahụ maka olili gị ndewo sa. Biko cheka mkpọnya nwaanyị ahụ gburu Abacha chema akpọ ya apụl ahụ biko achọ m ka ịta apụl ka ugbu a biko rube gaa na wusetu gaa zụrụ ọka na ube ere ala ube abụọ gị misi wit coke na sprite nụ gwakọ ihe nlọ na ịṅụ hala na ga mkpofele gị fast biko ka Nigeria wike nwere onwe ha ngwa onye isi ala ndewo sa
Onye Iwe kwuge no hate speech enwekwaghị a na-eji ọchị ekwu hate speech enwekwa echichi ịchọkwa gị nwanne ebe ịchọ gị sọ mụọ ma enweghị emegen biko mgba mbabai akpọla m onye isi akpọla m onye isi o teele everyday kpọọnụ Buhari everyday kpọọnụ Buhari akpọla m ugbu a ngwa na-ele onye ọzọ chi ka m kpọọ somebody na ka m mara ihe ewe 84 people nọdụ online o people rekwe serious na ihe ke ngwa ka m cheke biko ụnụ achọrọ sị kpọọ ọwụ onye iwe kpọcha na etige m ebe a ga-etige m na ụnụ agara bata ma m na ụmụ Igbo na-atụ ụjọ oke akpọlanụ m Buhari na oke Okoro Awụsa of Imo State enwe onye sị Dami Njọkụ si mkpọ Okoro Awụsa of Imo State Prince Eleroy sikwa mkpọ Okoro Awụsa of Imo State ngwa cherenụ ka m kpọọ ya ugbu a hello cockroach mba sorry sir sorry biko mgbe enwere cockroach fega ma akwasị ma rat ma ihe niile rochi rochi ụmụ Igbo so mkpọ ọgụ ụkwa mụ amegekwa ka ugbu a biko ịma rịpọtụ ga-erutele m n'aka biko bete m chọrọ ime ka ị mara enwere ịma CKFM apụtala so biko onye ọbụla were nọmba +233 54 70 42450 ị ga-ahụ special one na m mere m kwuru ihe gbasara Rochas sir His Excellency Sanu ịnakwa nna irikwere nri iriele nna enwe mgbe na-erighị hapụga nnọọ ịrụbala onye ọbụla nnọọ ndị Imo steeti nnọọ ihe ma nkutu nna dị kwere ka ime mistake kutu ụlọ ke gị ịmakwa ihe ime gị nwanne gị kọ ị ga-akụrụ nnọọ ha kutuo your own house nara agbakwa everybody no His Excellency ama m na ị chọrọ ka anụ m na-enwe onye prepa ga-aka owe ike ebe achị ya onye a ga-echi gị n'akụkụ apụta ọ na-abịa ịrụzi ka ị kuturu akutu ka ọ na-abịa ikuturu gawa biko you prayer warrior ọ naanị prayer ị na-awụrụ prayer daga dee biko hapụ ihe ahụ biko ndị Imo steeti onye ọbụla agakwara gị ije ndị ekpere ga-agaga ndị ọkpụ isi ala ga-agaga ndị fegakwa arụsị onye ọbụla afụga gị na ha gakwa afụgbu gị dị ahụ ha sị ka mee baba achịwa Imo steeti na enweghị ọwụ even instead ị ga-emechi neked ezu gị ga-akpọrọ ha hos were hos kpọrọ ha akpọ ụmụazị na-ahụzi hos dee biko ama eme gị special call ka ugbu ama m na amecha m akpọ gị leta biko aga m ewest credit m ebe ị nọ m ga-ala ka m na gị kwuo ya face to face ngwa bye oke ga-akpọ m na WhatsApp ịwa na oge nwekwu credit ego niile ibutekwara n'Imo steeti jikwa na emega gị ị na-akpọ m na WhatsApp ihere emega hụ gị biko naanị WhatsApp kpọọ m na Skype akwakpọla m Rochas ahụ ugbu ngwa na unu jiri ya oji unu agwa ya na onye iwe akpọọla ya amanụ m ka m cheke ihe ndị ọzọ ka ele onye ga-awụ the third lucky person na onye ahụ ka m mara ihe onye nchọ ka m kpọọ ndị Nnamdi Kanu akarịkwala nụ ma Fada Mbaka anwụdala nụ m ewo Nnamdi Kanu ngwa ka m kpọọ Nnamdi Kanu chai nna unu ga-egbukwa onye iwe o chai so mkpọ Nnamdi Kanu anwụọla m ngwa cherenụ nna che ka m recharge from London biko because Nnamdi Kanu o rike oro m ge nọmba ya ịghọtara Nnamdi Kanu were kenọrọ n'ala Igbo bete ọwụ Nigeria nọmba ka o yuzuge ka m kwado biko ka m kpọọ sọnwa na London ka o wike o tiri m were m ọnọdụ mkpọ Nnamdi Kanu akpa nna ahụla ahụ ama kpọ Nnamdi Kanu ugbu a ngwa cherenụ Nnamdi Kanu chere narịkpa ka the boy megara rally o because Nnamdi ya mege busy asị m nọmba Nnamdi Kanu ka mege busy ịsatọga masị bịa ịbakwara m mba na asatọgara masị na m gara gị iji ama hapụkwa ihe m mege ngugbu a gara gị iji alọghọkwala m na ngwa gị na nọmba ya mege gị iju nọmba Nnamdi Kanu ihe ka ọ gị
oke ọrịa ngele amama na ọ ga-akpọ oge ma ọ na-ebu kọl onye iwe ọma na ya emebiele de Nnamdi Your Excellency sir, Supreme Leader anyị Chief mba onye iwe anaghị akpọ ndị ọjọọ ka m kwuo ha kem ha sị m kpọọ gị ọnụ courtesy visit ihe m chere nnọọ akpọla m Buhari kpọkwa Malam Okoro Hausa akpọchala m ha abụọ ọ Biafra mma ya maka ka Biafra sef ọnọ ele Hurricane Harvey disturb Donald Trump ama ya emele himself referendum na America ga-ekuze emedi ya sef ọwụdị ka ihe yes His Excellency mba Nnamdi Kanu enweghị mọt mba ihe m sị m ajọ gị biko anyị ma ndị mmadụ laikere gị ndị ara ahụ tikwere n'oge but dee biko nna elekwado ebe ị ga-etigo onye iwe ma ihe anwụ isi biko ịmụrụ onye iwe nọ nga kemgbe onye gbatala ahụhụ na mbe so n'oge ga-arụwa nna adị Nnamdi biko kwe na akwakwela gị ugwu na ịchọzi ka m mebie ka ọla oke daje na Supreme Court mba enwekwenye ga-emetụ gị aka dade gwa ha na onye iwe diri gị onye metụ gị aka ihe emebie na ụja na-atụ ha gịnị kpanụ iya mgbe ke gara London ọ gara geta pizza n'ofe ihe ọ kwesịrị nọ ha ewepụkwara nọ n'ọchịchị dị onye metụ gị aka ha jọsọ tige m dị akpọpụta gị nwa enweghị but ama akpọ gị leta enwere m ga-agwa gị but ihuru ugbu ndị mmadụ si m kelee gị yes nna jisie ike nwee much ọwụ ị na-eme gị chetakwa na anyịkwa ebilivkwa na Jizọs Kraịst nna biko ọwụhụ Chineke ndị Igbo Jizọs Kraịst sikwa ya biko ọ wenye nzọpụta anyị biko ọ na-enye aka nnụ ngwa nwanne jisie ike onye akpaghị aka gị egagharị ije gị njọs onye metụrụ aka na uwe gị sa n'ịnwa na onye iwe gị ha hapụ gị onye ụra tọgakwa ha tụghị onye iwe ụjọ ngwa na bye oke ịhụnanya enwe ọtọ ihe m na-agwa Nnamdi Kanu na uduru ndị nụsị mkpọ ọ na fonu ama m na obukwuru onye iwe ihe ọma n'obi n'iheke unu chọrọ nọ mkpacha nnọ mmadụ nọ ndị ajọs jiri m ihe ala ọka ọmụ batakwa onye metụ m aka ụna apụta ị ga-ese gịnị ngwa chee ka m chee ekele mewere onye ọzọ nwere ihe ọ ga-ekwu onye ọzọ nwere ihe ọ ga-ekwu ka m mara nna kọmentị akarịkwala nna akị mana anyị ga-akọtinukwa n'ihe a ndị awụ na-eze ghọta ọwụ na ekwukọ Mbaka hello Fada Mbaka biko chere first call gị m ga-akpọ gị na-esikwo n'eze first thing in the morning biko eweli iwe nwee m kredit na anacha m imetara afọ asaga m ya ka m gaa anya ọchị biko biko Fada Mbaka ama akpọghachi gị m ga-akpọ gị first thing Wednesday morning biko ụmụnna biko na kredit agwụla ihe aweta isi nweta onye iwe taa anyị ga-ahụ na eche ọzọ na-esikwo n'eze biko gbasa na ozi udo dịrị unu onye meni ha ụ na-agara ya ije nwee m ọjọ nkwana ihe eji nwaanyị eme biko ngwa bye bye nụ bye bye